boys, I need before. Mas Antonio Zudo, Ebul Petronani, Onyomanani Sokoyo. Kako Christopher Keke Onyoma nani na ebono Ofobi kamba ukudino Anyi bongo wane tiliro Ongo bujira funu yono Mbaku boiso na fabongo etilora Batibe uwa funu yono Erie busi Onyomani di anyimano Agbonari ajomo Patrick Eze amalu n'ogechi Antonio Bala Ezi nwa simbu kukujo wano Felix Mwanko Ivanika Ogini kaina chosi nilo wano Mwa mbacho Isi milie Onyoma zabana nina yekono Ezi mwishu wako Augustine Okanu mezieka nyefono Jalio Konkwo Mgbe chikwelu mmadụ agaba n'irunu Onye ga-agbachili bịa ma chikwelu no Kwelu nna anyị ise unu Ije Pakego
edimba chinidu so edima eziafa kego takijikalia edidu so obidayanu enkonye jikodiaka maka n'ebe ọgbọ ọsọ gbadebere ebe a ka ojije jedebere ọ kaghị mma n'ijizi nwayọ aga n'ụwa nwayọ ji bụrụ ije nwafọ nwadogwu na ya ga-afụ m anya ọ̀nà n'enyi n'ịdị mma onye amaala m ambrokeke n'osobili agụbanze n'osokwo n'ọnụ n'osobili nwere kini sobili egbe belunu ugoge belunu enkesi bebe na ngụkwalunu akụbeze na-afụ oji akụ ụka na-ekwu eze wulu sobili benatanu sobili n'osokwanye kwuo mwegbu mbịa edi n'ọnọpụ ya edi okeke sobili ọzọ mmanụ ịdị anyụsọ onye ọmapụta nọ Anthony ebebe no shoko million money so mwaka oni dinani ogini oganyi na nchono nenu wano onye lwano yenu nenu wano ganyi lwano edi no gwejo foso neke mmadụ n'ụwa n'onye oke elobiri onye ga-ege anyị nkechi kere n'ọga
Sakidiamoke Bayos Mwete onye mani sokwa mba ugwu agalano Mazi Mwete iti mkwanye mmao Chiwifre Michael Okeke Agwe mwenu Nwoke Belibia Christopher Bana Chukwu gozie anyị anyị ebililu Ani bon